nne bụ nne o ezi nne bụ nne o onye nwere nne biko lezie ya anya o onye nwere mama ya biko lezie ya anya o maka nne amaka nne dị ụtọ o nne bụ ihe o nne amaka nne bara uru o onye ga-emere m o nne amaka nne dị ụtọ o ayama mami mo nne bụ nne nne bụ ife onye nwere ihe ka nne m naba gị enyela m gịnị bụ ihe ka nne m naba gị enyela m mama amaka nne dị ụtọ o ayama nne dị ụtọ o nne amaka ezi nne nne dị mma o nne bara ure n'ụna n'olu m nne dị mma ayama mama ezi mama o ayama mama o ezi mama mo ayama nne m ọma ezi nne mụrụ m nneọma oyoyo mo ayama nne dị ụtọ o nne dị mma o ayama ọ bụrụ na m nwere ego aga m enye nne m ayama mrụbụ ụlọ mara mma mbụrụ ụzọ rụọla mama m nzụba moto mara mama zụọla mama m na m na-aga n'iru ọ bụ ekpere nne na-ekpere m na m na-enwe ihe ọma ọ bụ ekpere mama nne bụ nne o mama oyoyo nne m ayama o nwere nne lezie ya anya o nne bara uru nna bakwara uru nke ya kama na o nwere ihe dị iche n'egbe na egbe papa wụ onye nne mụrụ ya nne ukwu onye nne mụrụ ya ịhụ na the reason ị ga-eji wee sọpụrụ nne ọ bụ na nne gị ka dị ndị ma ha uru ihe ị nwere o kadala ga-ajọ ndị nne ha nwụrụ anwụ ka ha kọọrọ gị ihe ha na-ahụ ma ha gacha asọmi ndị nne niile I celebrate all of you maya chaba haba ebe ọ bụla ị nọkụ ndị ọta bara nne gị egwu celebrate your mother taa nne m onye ga-emere m ka nne mama m onye ga-emere m ka nne onye awụpụtanụ ka m lere ya anya o ka mara ma ọ gbasikwere ike ịza nne m ị ga-azụta moto n'ahịa mana ị gaghị azụta nne mụrụ gị n'ahịa ị ga-arụcha ụlọ wite ego ịkpara akpa o mana ị gaghị arụta nne mụrụ gị amụ ị ga-azụ akwa mara mma ịzụ akwa mara mma kazọnụ wivọnụ kpụrụ n'isi ihe mana ka m jụọ ị nwere ike ịzụta nne n'ahịa ezi nne m nneọma mama nne nwere ugwo m oyombo mama chukwu gọzie gị o ayama mama chineke bulie enu gị elu ayama mbebe ekpere mama nrugbu ụlọ meburu ụzọ rụọla mama nne amaka nne mụrụ chifi ma gwazi elu nne dị ụtọ nne mmesoma ayama nne chiamaka nne dị ụtọ nne Emmanuel mo oyoyo mo ayama afọ mụrụ chifu Igbo afọ mụrụ mo ayama mama ndị nne goridelu ayama lọlọ mo bịanụ gbabara m egwu maka ịbụ ụkwa nne ịbụ ezi nne o ndị nne niile sweet mama mo ma ndị bi n'ụlọ ole ma ndị nọ n'ama ndị nọ n'obodo oyibo ndị nọ na USA ayama ndị nọ
na London, ndị nọ na Italy, ayama ayama. Ebe ọ bụ na ị nọrọ okuli ọtọba abara m egwu anyị. Ndị nne niile ahụ n'onwe egwu a. Ọ nọ n'ụlọ nọ na ma bụ n'elu babara m egwu anyị. Wepụta ego gị o, ituo mama gị o. Na nne Amaka, nne dị ụtọ o. Sweet mother mo, afọ mụrụ chief o ayama. Lenu mama mo, lee ya ka ọ na-ewere egwu o. Babara m egwu a, mama babara m egwu ayama ayama. Teba, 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 teba. Ndị nne ahụnụ egwu ahụ. Ọ bụrụ na ị nwere nne, ọtọ mgbe ọ bụla ị nọ ka ị sọpụrụ nna ya egwu. Celebrate your mother. Oya, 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 ha, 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 hey! See how special they be. Ije, aya, ije, aya, ije, ije. Mama ye, Chukwu gọzie gị o. Ayama, ayama. Chukwu bi n'igwe gọziere m nne m